site na di gị wee na-eru gị aka. Ọ nwekwara ike isi na nwunye gị, ọ nwekwara ike isi na ụmụ ị mụrụ. Mpịawa azụ abụ gị wee jee n'ihu ọrụ gị maka na o nwere onye niile ka ikwubiere ya okwu ka udo obi wee dị, ka chi dị mma wee dị. Onye na-etu a, ọ bụrụ na ikwubi ya okwu n'isi onye na-etu a, onye ahụ menwere onwe ya ka aka ọrụ ha akọ. O nwere mmadụ na-nwere ike inwe okwu nsogbu, ejekwa onye nwere onyinye, onye akpụrụ okwubi okwu n'isi mmadụ na-abụọ, nke ofu onye adị mma nke onye nke ọzọ ama adị mma. Ihe ọ pụtaghị abụghị ike onye agbara ọrụ akwụkwọ, kama na ihe ọ pụtara bụ na ọ bụrụ onye nwa ga-ekwubiri onye nke ịbụa, onye enwetaghị ọgwụgwọ na nsogbu ya. Ọ bụrụ na ọ daruo n'ebe akwa na-asị Chukwu okike kere ihe nke m ji wee dịzi iche na ndị ọzọ egwerochago onwe ha na-ebe arịrị, gị gwa bụ onye akpọrọ ọrụ kwesịrị ije n'ihu ọrụ gị ka ị wee nọrọ wee zute onye na-edu ana mgbe mkpa wee kwubie okwu n'isi ndị ya ka o nwere onwe ya. A ga na-abịa na-apịawa gị azụ, ihe eji apịawa gị azụ bụ ka ije n'ihu ọrụ gị ka ị wee kwubiere ndị na-edu a n'ebe akwa na-apụta okwu ka e wee ọnya bụ ihe kwesịrị ime. Ịnọ n'ihu ọrụ gị, ị ga-ekwara ntị ihe ndị mmadụ ga-ekwu, ikere ntị ihe ndị mmadụ ga-ekwu, gaa n'ihu ọrụ gị maka na ọ n'ihu ọrụ gị ka ị ga-anọ wee n'ude. Ị gaa n'ihu ọrụ gị ka ọ wee gaziere gị. Ụtụtụ ọma na ụmụnna n'Igbo, nga ọ ga-akpalite mmụọ Chukwu si wee dị n'ụtụ taa. Anyị si ka anyị were egwu ahụ ebata, egwu anyị kpọrọ izu ka eme, nke bụ isiokwu maka ndị fans anyị ndị amarọ. Egwu ya na okịta bụ egwu belong to the temple, Ugochi tụwọrọ na temple. O so na egwu ngalaba na-afụ maka ịgbasa ozi ọdịnala. Anyị ji agbasa ozi, ọmụnwa bụ onye nụrụ onye ya, onye bụ egwu belong to my temple. I own all the right concerning this music nọ maka ya. Nke isiokwu ya bụ izuru ka eme. Ijekwa na wa YouTube channel, yes, Ogbuefi Eze-Ana Ugochi tụrụ, ị ga-ada nwere ike download ya bụ egwu. Ya gazie ka anyị gaba n'ihu n'isiokwu anyị ji bịa. Isiokwu anyị ji bịa taata ọ ya karị 20 minutes. I will go straight to the point. Dịka nsikwu, ọ bụrụ na ọ bụ taa ka ị na-esonyere m, aha m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tụrụ. Abụ m onye isi nchụaja na Ugochi tụrụ na temple. Anyị na-agba afa miri emi n'ụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taata n'oge awa nke eziokwu, ihe anyị ji wee bịa bụ kedu ihe ị nwere ike ime after ka ị lụchara ọrụ mmụọ. Kedu ihe ị nwere ike ime, kedu ihe atụrụ anya n'aka na ị ga na-eme kwa mgbe agba nke mbụ ya onye ka anyị ji bịa. Echefukwana, ọ bụrụ na isonye na ndị na-asonyere anyị na-aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Maachị ka na-aga n'iru. Ọ bụrụ na ị chọrọ iso na nke ọnwa mana ị chọrọ iso na nke Eprel, chaachị m na WhatsApp. Aja mbụ n'elu aja ịpụta ihe, forward ya 3 prayer request. Chaachị m na WhatsApp, i forward ya small token to the account number. Enyezie m other details I need iji wee book gị. My WhatsApp number is 0805 7837 672. I repeat, 0805 7837 672. Ka anyị gbapịa ọzọ, agwara na 20 minutes anyị ga-achịkọta. Ihe anyị dị maka ịbịa taata bụ ọ bụrụ na ị bụ onye alụgoro ọrụ mmụọ, either by your spiritualist or your spiritual leader or maybe your dibia or whatever. Ihe na-achịkọwala gị bụ na don't rely only na dibia gị ma ọ bụ spiritualist gị ma ọ bụ onye nchụaja gị n'okwubigo okwu n'isi gị maka ife ị gaghị relax ya. You must remain consistent in creation. Creation don't like stagnation. You understand? Don't fool handy. Onye abatara eji kwuo akwụkwọ ndị ụka ọbịa na liberation wee sị ihe eji ekwu otu akwụkwọ ndị ụka ọbịa na mba eji n'ihe ma wee mara ga-akụ ihe maghị maka na mma na 90% of my audience maybe in one way or the other have passed through that book called Bible. Ọ sị na akwụkwọ liberation sị akwụkwọ mpughe sị na ọ bụrụ na edoro ọkụ ijuru oyi ọsịda ya ga-agbụpụ gị.
So creation requires that it can continue. There must be continuous movement for you to remain relevant in this creation, because the world keep moving. Time waits for nobody. Now here na can call na ọ na ihe ya spiritualist nwere ike imedebere gị bụ to intercede on your matter. Yes, ihe o nwere ike imedebe bụ ịkpọkwa ụmụ mmụọ si ha na mmụọ niile nyere eso na ndị kpọrọ ya ọrụ na ikikere onwe wee yọọ ha si ya biko na ya na-ayọ ụnụ on behalf of so person oge nwa ọ na-alụrụ ọrụ ike niile o nwere wee appeal to entities of powers and natural forces. Why? And make a case why your sin should be overlooked, why they should bless you, why favor that's supposed to be yours should be released to you. Only able to intercede and plead, probably offer some sacrifices for that regard. Then, from your own end, he remain kpaa agwa ka ezi nwa amadi ayọrọ ayọ n'isi ya, kpaa agwa na ụdị ya eme ka mmụọ onye ayọrọ ayọ n'isi ya ka igosi truly need sorry for whatever that have happened in your life, ka igosikwasi actually need sorry for what have gone wrong. Ka mmadụ ga etu a nnọkịta onwe ka any of my child wee mejọ m, then we just to my friend to come and help him or her to plead for mercy. Now, him gonna go onye kpọ ya wee bịa, edisho na onye ya kpọ wee bịa ekwetago malụ na ya ja fort and kwenyekwana na ọ ga na-emezi ihe dị mma going forward. Naturally, onye abịa wee bịa na-eme intercede ya sị yes na based on ihe ọ gwara ya na ya ekwetago na ya ga-eme ọfụma bido taa. Nke bụ eziokwu na mwa bụ nna ya ga-eji ofu anya na-enye ka mmadụ na onye a agwara m na ochigharịgo ma chigharịa na n'ochie n'obi wee pụta. Ịghọtara ya? Na mgbe ọ bụla m bịa dị convince n'ochie n'obi pụta, ifo na ihe ọma na m ga na-emeri ya ihe m kwesịrị imere dị ka nna. Etu ahụ ka ọ dị n'ihe mmụọ. Mmụọ nwere ike isi oke ebe ọ na-ayọgodo onye nchụaja ayọgo ayọ n'isi gị ngwanụ ka anyị ma nọ dị na onye na onwe ya ogosi n'obi pụta ọkpọ ndị na-eje ozi nwa ya na nri ya rie nri ya je saa ahụ ya na m afọ gị ifuke by then mmụọ anọkwa na-ene ka ya mara na ihe a ayọrọ n'isi gị na eziokwu na ezi asụsụ na ichegharịgo. Mana ihe na-eme ọtụ onye akpata na ọtụ ndị mmadụ nwere ike isi na mgbe arụsịrị ya ọrụ na ọrụ ya gatụgo gagido small time kwụsịkwa. Ihe ka ọ soro ya wụ n'ihi dịrị ime ka dat amara dị n'isi gị continue. Wee na-anya ka ebe ji akwụkwọ ndị ụka wee ji wee sị anyị ga-anọgide na amara na ime mmehie ka amara wee baa ụba. Asị mba olo. Ịghọtara ya? Ị ga-anọrị na state of grace. Onye ọbụla sịrị gị na ọ bụ n'ime ihe ọjọọ ka amara si abịa na asịrị gị asị. Nke bụ eziokwu na state of grace will always attract favor. Gaa gụọ Leviticus from chapter 16. Ifebe Chukwu Okike na-ekwu na ya ga-agosi ndị mmadụ ndị niile na-eme ihe ekpere n'ikpe na ezi omume. So it's only doing good that we keep attracting goodies for you. After ka alụchalụ ọrụ ebido fụwa changes. Kedu ihe mere iji wee kwụsị ịda anọ at least ịnọ ọnụ ife ịdị echi gị? Ọ bụrụ na onwe ọjọọ ọrụ ọzọ ị na-arụ ka gwa nwantịrị mara since m bido ọlụgba ọrụ o nwere every month ọbụla, because actually my ezumezu and the entities of powers na-eweta good things of life. I will never deny them. Then for the fact na ha na-eweta those good things of life every month ọbụla mmechukwachi m. Yes, ọ dịbịa ka mbụ mmechukwachi m, mmechukwa my late father, mmechukwa ndị ichie, mmechukwa agwụ, mmechukwa mmụọ dị iche na temple. Asọrọ gị ma etu anwa. Ihe dị iche dị n'ebe m nwa na gị nọ. Ihe dị iche dị na mụ na gị bụ na enwere entities of powers, and for the fact that I work for multitude of people. So onye agbata dibịa ji wee karịa gị. So for the fact that I'm not for the multitude of people, any dịrị m oke ike. Mmụọ onye na temple ezumezu kwesịrị ikwudoro m ka m wee nwee ike be able to take good care of other people's need. Ihe m na-achọ abụrụsi ike ofu onye. Ịghọtara ya?
So therefore I will go extra mile. Oh, ya batara get that dibia abụrụ ofu. Ịghọtara ya? Maka na ejejuo dibia afọ ọgwụ ngwọrọgwụ na ajọ ọfịa. Etu a ka ọ dị inyejuo agwụ afọ, agwụ ebute ife na agwụ na-ebute ife ọma. Adị m ekwu gị ma etu a if the resources is not there. Mana maka gịnwa bụ onye nkịtị. Gịnwa bụ onye nkịtị, ị nwere ike iji aka gị feed echi gị. At least na-efeed chi gị. Ọ bụrụ na ị nwewuru ike based on available resources. Ọ bụrụ ọkwa isi na ị nwere ego and mana mmụọ wetara ego mana ị nwere ego ji ego iPhone ya enyi nwaanyị ma ọ jekwuoro enyi nwaanyị ụgwọ ụlọ then were ego mee ihe ndị ọzọ adịchara mkpa then ị na-akọziri mmụọ akọ mmụọ mana ewetara ego nọ na ewetara ego ọ bụrụ ihe so mana iji na-aghọ wee na-ese mmụọ ka mmụọ ghara ịghọ aghọ maka na ekene nwaanyị na-agwa akịrị ike adị agwọta ọzọ so ị ga-eme ọ bụrụ na ego bịa na-echukwa chi gị asịrọ gị nye m ka nchukwa arụghị chi gị ya na ma YouTube channel na-ekụzigo m etu mmadụ nwere ike iji aka echukwa chi ya olesi ọ bụghị ana na-eru wọchata vidio ihe eji aka umewu ya ijikwa gocha ihe eji wee chukwa chi gị mee saraka fine and good is acceptable mana ọ bụzie dị n'obodo oyibo ma ọ bụ na anyị high profile person ma na environmental factor na ebe ibi na ihe emegwu ya n'onwe gị ọ gụwa onye need services of a third party like dibia ya nyere gị aka mee ya then you have to pay. But if you can, even before m abụ dibia ka m nwere onwe mmadụ mgbe nka na Abuja nka na-eme ọdịnala m arụ abụrụ dibia ana m eji aka m feed echi m even when I was in Abuja. Yes. Ịghọtara ya? So mana ọ bụzie na ị nwere ego mgbe ụfọdụ enwere m ike travel from Abuja nata village ma ọ bụrụ na o nwere mmemme dị within that time meji nata village anọ na village mee ya ọ ịkpọ ihe ọ bụrụ ihe so stop giving excuses na-echukwa chi gị ị na-echukwa chi gị nke bụ eziokwu na ị na-egburu mmụọ anụ na-ekene nwaanyị na-agwa akịdị a gara agwụtara gị ọzọ ịdịkwara stingy na-eso mmụọ with stinginess isi mmụọ mgbe ego bịara ihe dị mma anyị were ego je dabata mee ihe adịrọdụ mkpa asọkwa na ime eri ma ịkwụ ụgwọ na ebe ibi na ọ dị basic mana ị nwere ike imesi anyị je achọ ọda tensi adịrọ important ma ọ nwee ego iji akpọ boys si aga aka tro pati hapụ isi ịgụwara ike ajụ ọ dị necessary nke ọzọ nwere ikwu maka ndị akpọrọ ọrụ ibe m ndị dibia na spiritualist ndị akpọrọ ọrụ ndị nchụaja ọtụtụ n'ime ụlọ dị very lazy ọtụtụ n'ime ụlọ dị na-agbalụ ihu ọrụ gị iche na ọmara ka ị na-agbalụ mana igwụwa na-agbalụ ihu ọrụ gị nwa ime iche na o nwere onye na-eme gị stop being stingy to your entities of powers. Akọwagoro gị ka m si eme my own na every month chọọ onye ụwa m and my late father amalugo dọọlị ada akọrọ ya akọ ndị ichie amalugo agwụ amalugo mmụọ ndị na temples amalugo na-aga echukwafa so therefore all hands must be on deck. Ha agbawa mbọ anyị kwuo si eja dị etu a udo obi adị maka na ife ha lụta ka a ga-eji na-echukwa ha ọkwa eziokwu mana ụfọdụ ndị dibịa na-adị too stingy ewetara gị ọrụ ịlụ ọrụ ịlụta ego oluzie ka inye mmụọ ihe ifid onye ma sens ọ na-abụ etu a nnọkịta nje lụgoro ọrụ mmiri mmadụ one ọsọ ya bụ mmadụ ịnọ ka lụrụ ọrụ mmiri ugboro ịnọ ịmara na ndị mmiri megburu ha ebu na ịnọ you know why? Because ya enyejuo dibịa afọ mgbọrọgwụ mgbọrọgwụ na-ajọ ọfịa injejuo ndị mmiri gị afọ ha agwụtara gị ego ha kwudoro gị mana ha mara na ọ na-abụ akpọta mmadụ ịnọ ka ị lụọ ọrụ ịlụchara mmadụ ịnọ were ego ha manye n'akpa chọọ ofu eburu gbuoro ha were ego ịtọ ndị ọdọ manye n'akpa who is cheating who? Onwe ka ị na-eshit ị na-adị too stingy inye mmụọ ihe onwe ka ị na-eme ịghọtara ya? Yes, na-enye mmụọ ife na-egbu anụ na-emesara aka ịdịna too stingy na aka na-enye givers never lack ka mmadụ ofu atụ some days back onwe onye kpọrọ m na phone sị m na ọrụ ọrụ ya na-enwe testimony inye to entity support nọ na temple ife ọma mere ya jụọ m ego ole ka a na-ele eburu ngwu ya send the money taa ka a na-ebunye nwe eburu to entity support ọ nwere ndị dibịa ọya abụ ise ndị ụdị ego ha ewere ego megide tii na akpa ha si na ezumezu ka ewetara yes ezumezu ego wetara ma nye m onye a send that money mma arụ ọrụ na temple vidio pia send ya ka ọ mara chụalị na ihe ọ wetara na mụ nyeruru ya mmụọ so mgbe o nwere ka ị ga-esi wee sị mgboro mmụọ anụ I will make it number for what? So ihe na-achịkọwala gị bụ learn how to give to ya ezumezu ka ya ezumezu wee kwudo n'ihu ọrụ gị mmanụ na-enye gị ị ga-enyekwa maka na onye enyere nyanye echi watch video in full jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu ọ bụrụ na ị chọrọ ka agbaala gị afa miri emi ma ọ lụọ ọrụ mmụọ send them message na WhatsApp 0805 78 37 672 agazie
a sị na aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ka ihe ọma merụ nwoke ma mekwazielu nwaanyị n'ụbọchị tata. Ụbọchị tata a sị nke nwaanyị emere ụlọ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ndị niile nọ under the influence of my voice n'ụbọchị tata bụ Orie, a sị na Orie eritere ụlọ ihe ọma n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. A sị na distance ama abụ ebari a na ezughị oke ama abụ ebari a n'isi ndị niile bụ ndị enyi anyị. Ihe na-echa vidiyo ihe ọmụ ihe emedewe bụ metụrụ m aka na share button, share ya to your friends and well wishers ka anụ from the horse's mouth. Ị nwere ike isi n'ụzọ dị etu a wee tọọ mmadụ na-agbụ without knowing it. Stop being stingy. Ịnụcha ozi dị etu a ịkpa ya for you yourself. O nwere ihe ọ ga-ewe gị imetụ aka na share button. Ya gazie n'ọfọ ka ọ dịkwa